So, Igbo kwenu, kwezuonu, kwenu. Ndị Igbo kwenu, ụmụnne m na ụmụnna m, mụnwa ka a na-akpọ Ekene Igbo. So, ihe m ji bịa n'iru unu taa bụ ka m mara ma ihe m ga-ekwu ọ ga-enwe isi, bụ ka m kpọlite mmụọ anyị ka anyị mara ma anyị ga-eprove the United Nations wrong. M ga na-asụ ngili Igbo maka ndị na-watch, some of the people na-watch ife a na-eme. Ụfọdụ n'ime ha anaghị anụcha Igbo, even ụmụ m anaghị anụcha. So ife a m chọrọ ikwu bụ ọ gbasara mụnwa, gbasa onye ọbụla bụ onye Igbo. Ife m ji maka ya bịa today, ọ kpọtụwago kemgbe maybe afọ ise gara aga ka m nụrụ na ndị UN sịrị na asụsụ Igbo ga-abịa na njedebe before afọ 2030. Ya afọ 30 na-abịanụ, mgbe ọ ga-abụ 2030 na asụsụ Igbo a ga-abịa na njedebe. Mana abịa na-ekwuye, ọ dịka ranting, ọ dịka akụkọ ifo, mana ọ bụrụ maka m bịara chebaa ife echiche. Mụnwa bụ onye na-ekwu okwu taa, ebi m Germany, ana amụrụ m ụmụaka n'obodo ahụ. Mụ na onye Igbo bikwa, nwunye m bụ onye Igbo, mụnwa bụrụ onye Igbo. Mana m abịa m neni asụsụ Igbo a, si oke ebe ọ bụ na a mụrụ ha ebe a, ka ha bugodo ụzọ mụọ ka ha si asụ obodo a. Mgbe ụfọdụ m na-asụrụ ha Igbo, ha na-adị ege ntị, ha anaghị aghọtacha. Mana ọ bịazie na ruo n'omume, mfụ na asụsụ Igbo a dị ezigbo mkpa. Ọ dịrọ fecham otu m si wee che. Ya kịtazi na-esi ọnwụ ka ha mụta, mana ọ naghị aga otu m si wee che. So ife m ji maka ya were ekwu bụ na etetago m n'ụla. M chọọ ka onye ọbụla na-ege ntị taa, ka onye ọbụla binie n'ụla, maka ọ ga-ajọgbu onwe na generation nke anyị nọ kịta. Ọ bụrụ na ọ na generation nke anyị ka asụsụ Igbo ga-anwụ, Chukwu ga-ekwe. So ọ bụrụ na gị nwa, ọ bụrụ na ịnụ ịkọrọ ibewu, maka ihe o ji wee gbasa m ma nye m mmasị bụ na anyị bụ ndị a, ọ bụghị just because na ndị UN kwu, mana anyị nwa anyị anaghị eti ihe na our program. Ụmụ anyị, ọ ga-abụ eziokwu ma ọ bụrụ na anyị si otu a biri gaba. Otu anyị si ebi na ihe gbasara asụsụ Igbo a, ọ gaghị help anyị. It won't help anybody. Ọ ga-amasị m ma ọ bụrụ na itete n'ụla. Mgbe ụfọdụ anyị na-eche na ịsụ Igbo na ọ dị fecham, na ọ bụghị ihe siri ike atọ. Mana na time amụrụ m, ngili Igbo na-ewu, because obodo anyị si n'ime pụta bụ obodo Nigeria, Wazobia. So ị ga na-emix ihe na-asụ Igbo. And then mụ nwe je biri na obodo Lagos. Ebe ahụ ka m nọ, ife a na-ekwu ekwuo n'Igbo, ekwuo n'English. Titi na-emix. Kịtazi anyị na-asụzi ngili Igbo. Ọ dị anyị ka ife egwu. Kịtazi ụmụ anyị na-asụzi sọsọ oyibo. Ọmadị anyị ka ife egwu. A na-ekwuye, instead anyị ga-tinye uche n'ihe a, ya masị anyị, ya nye anyị concern that na asụsụ Igbo anyị ọ na-abịa na njedebe. Ife ọbụla a na-ekwuzi kịta bụ n'oyibo. Ya ife nji maka ya ekwu ihe a bụ just ka m kpọta onye ọbụla ga-ege m ntị. Otu ọbụla ị ga-esi wee mmebe. Ọ bụrụ na ị ga-emepenwu YouTube kụzibe Igbo, ọ bụrụ na ị ga-eme vidio na Facebook, nke ọbụla ị ga-emenwu mee.
mee ka onye ọbụla nọ n'akụkụ mara na e nwere asụsụ a na-akpọ Igbo, especially ọ bụrụ na ị bi n'obodo na-abụrụ be anyị. And again, ụmụ m taa, sọsọ obere oge a na m tinyere wee na-agba mbọ na-akụzi ha Igbo, ọ bịa na-wọk. Mana nke gị, ị nwere ike chee na nsogbu adịrọ. Nsogbu nwere ike ịdị. Ya ihe m ji maka ya were ekwu ihe a bụ ka m kpọtee otu m si were ebili n'ụra chọọ ime ka ụmụ m na-asụ Igbo. Gị nwa na onwe gị kpọtee, nye aka ka anyị mee ka asụsụ Igbo, otu esi emekwa ka ozi ọma na-agbasa maka m na-arụ n'ụlọ ụka. Otu a si eme ka ozi ọma na-agbasa, otu a ka m si wee chọọ ka Igbo anụnwa na-agbasa. Otu ọbụla anyị ga-esi wee sụ ya, anyị nwere ọtụtụ dialect. Ụfọdụ bụ ndị Enugu, ụfọdụ ndị Imo, ụfọdụ ndị Anambra. Otu ọbụla ị ga-esi wee sụ ya, sụba asụsụ Igbo a, ka ọ ghara ịbụ na ndị UN kwuru, ka anyị ghara iso wee mee ihe ga-eme na asụsụ Igbo a ga-eme nnamịna. Ka anyị kpọtee asụsụ Igbo a, ọ ga-enyere anyị aka. Ya, nke a bụ okwu m chọrọ ikwu, maka m nụrụ na UN sị na asụsụ Igbo ga-abịa na njedebe n'afọ 2030 na-abịanụ. Mana nwere na ọjọọ ranti na akụkọ ifo na nsogbu adịrọ, ha makwana ihe ha na-akụ. Mana kịta m bịazie fụ n'eziokwu, mụnwa na onwe m sef na-ekwu okwu, iwu na-ekwu okwu mgbe ụfọdụ English abata ya, anakọtazi ya, ọ dịzie m ka na-amụkwazi ịsụ Igbo. Even though na m bi n'obodo ndị ọzọ, obodo Germany, ebe anaghị asụ English sef, anaghị asụkwa Igbo here. Mana mbịazie n'anya kịta fụ na ọ dị ka na-enyere ndị UN aka, nsokwa sọpọtụ ife ha na-ekwu. So ife m chọrọ ikwu na anyị nwa bụ ndị ga-eme ka ife a ha kwuru bụrụ eziokwu. Anyị nwa ga-eme ka ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na gị nwa na-ege m ntị, gị nwa na-anụ Igbo na-asụ Igbo, ọ bụrụ na isi na ọ ga-abụ eziokwu, ọ gaghị abụ eziokwu. Ọ bụrụ na isi na ọ ga-abụ eziokwu, ọ bụrụ eziokwu. So ka anyị binye n'ụra. Ihe ndị wee na-asụ Igbo a bụ na ife a na-ekwu kịta gbasara ndị na-asụ Igbo, ife a na-ekwu gbasara anyị nwa bụ ndị na-asụ Igbo. So ọ bụrụ na ị bụ onye Igbo na-asụ Igbo, ka ifere ghara ime anyị, maka nna anyị ha asụcha anyị Igbo a, hand over to us. Anyị nwa na-achọ ilezie, ọ na-achọ ịdapụ na anyị n'aka. Chineke ekwena. So ka anyị binye n'ụra. Mụ nwa ebinigo. Every time m ga-abịa na chanel a na-eti mkpu ka ndị Igbo binye n'ụra, ka anyị kwụsị ịzụ asụsụ anyị, ka anyị mepee ọnụ sụba asụsụ anyị. Afa m bụ Ekene Livinus. Ebe ọ bụ na nje isi kpọọ m Livinus, nsị gị mba, kpọọ m Ekene. So m na-eme ka ụwa mara na abụ m onye Igbo. M na-asụ ya ebe ọ bụla m ga, otu ọ bụla ọ ga-esi dị. Ịsụkarịara m nke gị, nsụọrọ gị nke m, mee ka ị mara na enwekwara m asụsụ. Ọ bụ English abụrụkwana my own language, mana m mụtara ya amụta. So ka anyị mee embrace our own language, ka anyị mara ma ọ ga-etoni, kunie n'ụra, ka anyị mara ma ọ ga-adịhụ. Ọ bụrụ na ọ dịbụ ndụ gaba, ọ ya na in the future ụmụ anyị agaghị abụ ala bụ otu, ụmụ anyị agaghị abụ ofeke, because we have a tradition, we have a region, we have inheritance, we have where we are coming from. We have to keep it ongoing. N'ịbụ onye nke Chineke, ịbụ a Christian does not stop you from being an Igbo indigene. And the language is one of the major things we must keep. And that is why I woke up and I want everyone around us to also be stirred and be inspired to do it. Thank you and remain blessed. Unu na-atụnyere m na chanel a. So ọ bụrụ na ị bịa icheki ya, ọ bụrụ na ama m na ị na-asụ Igbo, then ị na-eke na-efesa ya, na-share my teachings to everybody. And that is just the reason why. Abụọ m onye nkụzi, mana ndị ọsọ since m na-asụ Igbo, ife ọbụla ọsọ ya ọsọ, otu ọbụla m ga-esi wee mie, ma ya bụrụ na m na-epush Igbo language forward. That is ihe chanel a na-represent.
Remain blessed and bye. Bye.